DJM TV. Ndị ọ na-ewute n'obi, ndị dibịa niile, ndị ọ na-ewute n'obi, ndị ọ na-agbakọ isi, na-asa akwụsị igwu wayo, ndị dibịa niile ndị ọ na-ewute n'obi. Nna aka fụbara ife o, a na-agwụ na ụgbara ọgwụ nnọọ, na-achị gbara ọgwụ nnọọ, ọ ga-agbanyekwa ụdị overdose dadịbụkọwara ya nwekwa overdose. Give your life to Jesus. There is only one God and there is only one power, and that man is Jesus. Give your life to Jesus. The lion himself. We forgive everything. And I will give your family 1 million naira now. I give them 1 million naira for you people to go and check to what is going on. Any more or spiritual, I'm ready. And my Father, the great God, go to the briefcase in the car and get the money. Lift up your hands to Jesus. Everybody lift up your hands to the great God. And begin to tell the great God things and talk to him, the Holy Ghost. Heaven and earth adore him. Heaven bow before him. What a mighty God. What a mighty God. What a mighty God we serve. What a mighty God we serve. What a mighty God we serve. Heaven and earth adore you. You are worthy, oh Lord, you are worthy. What a mighty God. Jesus, hallelujah, hallelujah.
Lion families. And we're not doing it for anybody. All the Lion families, celebrate your God. If I let go immediately, it's not mean that it means that what they said is true, because that's a works there that you're bringing people. We're still in the future. Those people, because as you said, it is the what we are doing for years. We save lives spiritually and physically. When you need our spiritual, if you respect it, we give it to you. That's who we are. Our spiritual. Why? Because our spiritual is not something we buy with chains. No, it is a gift of love. So there is nobody that I have ever brought to or bring to me, I pay for anybody. We still request for that thing. But everything is over now. We are forgive and we are let go. That's all. I have speak to you people. Before we do anything, the Holy Ghost must direct me what to do. I don't do things because of people, not me. That's lion for you. Also, what the Lord said to me to do, I must do. And when I say to you this thing, I will do it. My God, we have concluded. We get it done. We are deadly spiritual. We are part of your family. I don't know, is there any lion family that has, because I say, Igwe, I say you want to say something. Yeah? Praise the Lord. Praise the Lord. Praise the Lord. Aga m eji Igbo wee kwuo okwu na n'eziokwu. Ana m ekene Chineke. Ana m ekene Chineke n'ebe ọ dị ukwuu. Karịsịa nke o mere m this morning. This morning. In the first place, Lion bụ nwa m, ọ nwanne m, ọ enyi m nwoke, and all my subjects. And ọ na-egosipụta m ịhụnanya, mmadụ na-egosipụta nne ya, enyi ya, nwanne ya, ma ọkwa ezie ọ igwe. Maka mgbe ọbụla mkpọrọ ya, ọ na-aza m. And onye nke a bụkwa enyi nwoke. Otogo oge m na-amara 80s. Even before ọlụọ nwunye ya bụ yanwa bụ Papa Ada Jesus. Nye kwuru bịa ebe a this night or this morning bụ n'ihi Ada Jesus. Because ana m ahụ ya na social media, but ama m nọ ya nwa ya. Ebe eziokwu m na ya dị na mma, but ama nọ ya nwa ya. One day, ya nwa agbakwute m ebe m bi na Awada. Na o nwere ihe ha ji wee bịa. Ada dị so busy that time. Jụ m ihe ọwụ. Ọkọrọ m gwa m ofuma ihe Ada Jesus bụ ada ya nwanyị na-ekwu gbasịrị
nwa nwoke bụ Odumeje ọ dị lion ikuku a na-ahụ anya ọkụ ya ọ ikuku a na-ahụ anya ọ na-egosipụta na ikuku a na-ahụ anya njụchi anya sị ka ọrụ ya gwa m eziokwu na-achọ ha asị ka m mara otu m ga-esi wee jee anya bụ ọlụ ọ gwacha m nsị oke ya nye m a little time na o nwere ọ nyụrụ mkpa n'aka ga-ewe m only 1 week after that 1 week then ka mmazi ihe ga-eme na ya okwe nlaba lashi ya ozugbo bido kpọma nwa nwoke bụ Odumeje kpọọ ya jụọ ma nwere onye na ya na-ese okwu ọ sị mba maka ọ dị iju awue nsi ajụ ya ụdị ihe awa ọ sị mba nsị ọma onye bụ ada Jizọs ọ sị m yes ya na o nwere ihe na-ahụ nwere ihe na-achọpụta ọ gịnị na-eme ọ sị m chere emesịa m na ya ga-abịa ya ga-abịa ihu m ọkwana m ọ bụla onye nwe ohere ma abịa si oke ọ dịkwa 2 days later mkpọkwa ya again tena enwere m trace na the matter ọ bụ eziokwu na ada Jizọs mehiere ya and ahụgo m so many people okwu hiekwara ma mostly ikwuhie mmụọ nsọ ikwu okwu megide mmụọ nsọ Bible condemn ya ọ sị m oke m bịa ma ndị ahụ very well say yes na papa ya abụọ ezigbote ọyị nwoke ọ sị m kpọrọ ya bịa anyị kwụsie ọ sị anọ m na village since 2 weeks na anọ m na village abịabeghị m Ọnịsha but yesterday bụ ụbọchị m gbatasara Ọnịsha yesterday nchọ ka m buru moto bịaba moto m enwe Ford drop ya pụọ gbaa transport onye nke a sị ya chere m n'ọpụ iwe ka na New Tazan o chere m n'ọpụ iwe ka nsi village ọsụ hite ụkwa bụ Odumeje si ebe ahụ gbaa moto transport bịaruo ebe ahụ ọ na-etie ya teno ka mkpọgodie jụọ ya ebe m ga-abịa ịfụ ya ma ọ bụ na chọọchị ka ọ na yard maka ebe niile ama m ya ya ma makwu na be m ọ sị m na ya dị sọrị ya na-eme travel na ya na ịga on the way mụ laba anyị si nlaba ọsị m mụ beshi ya ma akpọzi ya yesterday mụ beshi ya yesterday then wee lama uru yesterday ọkpọ ya nke a sị anyị bịa chịkọba same place bịachire m ihe m ji pụtara ebe ahụ bụ 7 minutes to 3 p.m. that time pụtara connect ya anyị bịaruo na bie chegide ọpụta dị m na o nwere ebe a na-eje ya na adị m worried over this matter. One bụ ihe na-ahụ na social media alaikọrọ m ya 2 bụ mmadụ mehie gị gbaghara ya n'ihi na Chineke na-agbaghara anyị na ya bụ ihe nchọkwara only ọsọma ihe m kwuru sị ọsọ oke ka jebata echa bata sị m bịabazie ebe a ọrịa bịa ebe a akpọrọ m ya bịa mgbe anyị bịara ebe a ọ na-agụ sọ minutes to 8 akpọbara anyị n'ọfịs anyị ya ebe ahụ otu Chineke si eme amara at a time ụmụnne m ndị ọzọ abịa kpọpụta anyị nọ ebe a o wee bido ekpere bido ọrụ n'ike ọta ya nkenke ọ na-ahụgo mkpụrụ okwu niile ahụ mesara na nwaanụ ya ahụ jiri n'aka ya o mee n'ihe ma mere karịa because o nweghị mgbe eji m expect na o ga-enye ya ego expect ma ọ gbara agụ ya ihe ahụ m chọrọ o kpegoro ya ekpere ihe ahụ m chọrọ and onye kwuo n'ihe ego bụ iji wee hụ na ọ na-aṅụ ọgwụ n'kwesịrị ka ọ ṅụa and ọ ekpekwara ekpere kpesịrị ekpere ike ekpere uche ekpere anwa and ego ama m na ada Jizọs adịgo healed and ọ dịgo healed in Jesus name. So ụmụnne m ana m ekele onye ọbụla ana m efere Chineke aka na ya nwee ekpere m ya nwee ndị arịrịọ m o nwere onye ọ ga-agba ọ bụrụ ọ gaghị anụ ọ gaghị ekwe onye dị ọ na-ekwubu na ya chọrọ ya ekwerọ because na ifelo short mgbe na-anụ ihe o kwuru anya mmiri were n'anya maka ọ dịghị mma ụfọdụ ndị mmadụ na-eme ha mụta okwu ọ dịghị ka ya sị na ha ma ihe niile mana nke ga-agosizie Chineke ga-eme ahụ ọ ga-adị ndụ
ọ ga-abụkwa ndị mmadụ nke ya emezi ka onye ekwu okwu oge ọzọ anytime ọ ga-ekwu okwu ọ tayiri ihe eze maka ihi ọ bụ imeghepụ ọ na-ekwu okwu ka na ọ bụ ihe dị n'ime ihe ga-apụta na ya so n'ihi ekelere m onye ọbụla n'ebe a ana m asị ihe a Chineke mere m ya mekwarị ụnụ n'otu n'aha Jizọs. Thank you. Praise the Lord. Hallelujah. Please, I would like to speak in English so that those people who have been calling me from outside Nigeria, pertaining my daughter, that Jesus, so that they will hear me. My joy this morning is beyond expression. I don't know where to start. But firstly, Your Royal Highness, I bowed for you. Because God used you to touch the heart of the prophet. As an elderly man as I am, I saw my daughter as somebody whom Satan wants to use to damage the image of the prophet. That's the way I saw the whole thing. But the lion, may your days be long. God we are serving, we continue to equip you with both physical and spiritual power. No power can pull you down. And I thank you that you have a forgiving spirit. I don't have more to say, but let God take all the glory in the mighty name of Jesus Christ. Thank you. And remain blessed. All the lion. Clap your hands for Jesus. Go and all the lion families all over the world. There is only one God and there is only one power. My mission on earth is to save life and also to save you from the damage of the enemies. My mission is very clear and my miracle is straight. I'll still tell you I'm a dangerous man. I do whatever the Spirit of the Lord Jesus tells me to do. I serve a great God. The Lion family, you are a wonderful family. You are the great people on this earth. You are the wonderful people on this earth. Let the Lion families all over the world start to celebrate the greatness of your God. Your life will change all the Lion families. Let me see your celebration. Let me see your glories. Let me see your celebrations. All the Lion families all over the world. I'm still the war. I'm still the fight. I'm still the battle finisher. And I'm still the liquid metal. And I'm still the Indaboski. Long live the kings of my village. The heart of the king is in the hand of the Lord. I speak to all of you. Your enemy is in trouble. I say your enemy is in trouble. Your enemy is in trouble. Everything we do is by the directions of the Holy Ghost. I'm a very dangerous man. Spiritual is where DJM TV. DJM TV. Fulani people don't say no, they don't like us. Welcome to DJM TV. DJM TV. DJM TV. DJM TV.
DJM TV. Some of the delegates and ask the question. DJM TV. DJM TV. DJM TV.